Oito dini Jesu. Tata boka nke atọ n'oge ncheta ahụhụ Kristi. Afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka n'ụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata o si na Stella Ụfọndụ na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ngọzi ya. Ihe ha yọrọ Chineke anụrụ olu ha wee na-ayọkwa ka Chineke si etu a na-edu ha na-echekwaba ezinụlọ ha niile. Ezinụlọ Okonkwo na ọnwụ na-enye Chineke ekene maka nwa nke emere baptizim nya ebe anụnwa nke a ga-ekubatakwa n'ụlọ ụka tata, Zoe Chimanda Okonkwo, na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ezinụlọ ndị a. Gladys Aninyeyi na ezinụlọ ya na-enye Chineke ekene ka o si mee ha na-eje na-anata Johnny Mercies, wee na-ekenekwa Chineke maka ọgwụgwọ ya ka o si eseti aka ya wee na-agwọ ya n'ọya nke ya, wee na-ayọkwa ka Chineke si etu anụnwa na-eneta ezinụlọ ya anya. Polycarp na Josephine ihe si aba na-enye Chineke ekene maka Mary Joan Dibia, ihe niile mere maka ini ya na ịkwụ ya ọ gaa ọfụma na-enweghị nsogbu, wee na-ayọkwa ka mkpụrụ obi Mary Joan Dibia zuru ike na ndokwa. Ọ bụ ihe si aba n'izu nwanne ezinụlọ ndị a bụ ndị yọrọ Mass ndị akwa. Ezinụlọ Amụchie na-ayọ ka Chineke were aka o ji agwọ ya ka o weta n'isi Ezira Ọmọle bụ nwa ha, wee na-ekenekwa Chineke maka ngọzi Chineke ọ na-anata. Bonny Ụzọndụ na-asị happy birthday n'isi nke Iru Vivian Ụzọndụ, na-ekene Chineke ka o si tiekwara ya ofu arọ na ndụ ya, wee na-ayọkwa ka o si etu a wee na-agọzikwa ya, na-enyekwa ya ọtụtụ ndụ n'ọdịnihu. Ngọzi Ezike na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi di ya Matias Ezike, onye nke na-elota mgbe eji were mụọ ya, were tinyekwara ya ofu arọ, wee na-ayọkwa nchekwaba Chineke na odudu ya n'isi ya na n'isi ezinụlọ ha. Reginald na Ifeyi nwa Eze na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Anthony Obide Okeke. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Edwin Nnanyelugo Ibe. Uju Ọnwasanya na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi di ya George Ọnwasanya. Philomena Chinyere Ọkpala na-ayọ maka mkpụrụ obi Akụnne ya Edwin Ọkpalaugo. Emma Obiora na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo,
Teresa Nwadinume Oba, Cyril Ogunnaya, na Father Julius Ututo. Sister Perpetua Ada Ezekwike na Yomaka Mkpulobi nwanne nwanyị Maria Nzekwe. Ngozi Ezike na Yomaka Mkpulobi Angelina Nwagba, Susanna Nwagba, Chijioke Nwagba, Ifeanyi Nwankwo na Godfrey Ezike. Ka mkpulobi ndị a niile anyị nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpulobi ndị niile kwenu gara aga. Onye isi nchụaja na aja nke Mass tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị kunie were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Hymn number 286. Welunanya Nene Jesu. Onye nwanyị mee ebere, Kristi mee ebere, onye nwanyị mee ebere. Ka anyị ya ihe Chineke jikere dị ebighị ebi, biko were ebere lekwasị ụmụodibo gị ndị anya ndị ji obi aṅụrị wee gute nwa ọfụ nke nyere fa n'ụlọ nsọ gị. Anyị na ya ka isi n'aka nzukọ gọzie ya nwa bụ nwa, gọzikwazị ndị na nna na ikwu na ibe ka ha nwee ike nweta ha ga-eji wee zọ ya nwa bụ nwa ọfụma, ka nwa anụnwa bụrụkwa nwa amala nke Chineke ga-edu ụbọchị ndụ ya niile. Gọzikwazị anyị niile bụ ụmụnne ha ndị nọ wee na-agba aka ebe. Oge ije anyị nke ụwa ga-agwụchazie ka anyị ncha site n'ebere na ezi ọlụ ma dị ngọzi site na aṅụrị nke ndụ ebighị ebi site na Kristo onye nwe anyị. Ka Chukwu Chike na-egọzi unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Ụtara nwa na-enwe aṅụrị, nara ebere ya, grasịa nke Chineke ụcha obi ya. Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị.
onye bịara n'ụwa ịzọpụta ndị lụọ haleluya, onye nwe anyị mee ebere. onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. onye nọ n'aka nri nna na-arịọtala anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. ka anyị rịọ arịrịọ. O Chineke, onye ebere na afọ ọma niile esite n'aka ya, ịkụzigoro anyị ka anyị site n'ibu ọnụ, ibe ekpere na imere ndị ogbenye ọgọ, na-anata mgbaghara njọ anyị. anyị na-arịọ gị ka ị na-alụ nkwupụta mmehie nke anyị ji umeala ekwupụta n'ihu gị, site n'ebere gị wepụrụ anyị ibe ọmụma na-ele njọ anyị ga. anyị na-arịọ nka site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye na dị ndụ na-achị, ịdịkwa n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ e wetara site n'akwụkwọ Ọpụpụ. Ọ bụ Chineke tiri iwu niile ndị a. Abụ m dị nwenụ Chineke gị, onye kpọpụtara gị n'ala Ijipt, n'ala ahụ eji gị mere ohu. Enwela chi ọzọ belụsọ m. Apịarala onwe gị arụsị na oyiyi ihe ọbụla dị na mbara igwe ma ọ bụ nke dị n'elu ala ma ọ bụ na mmiri dị n'okpuru ala. Akpọrọla ha isi ala, efekwala ha. N'ihi na mụ onwe m bụ dị nwenụ Chineke gị bụ onye anya ọkụ. Ana m ewere ajọ omume nna bịa leta ụmụ ha na ụmụ ụmụ ha ruo ndụdụga ndụ nke atọ na nke anọ maka ndị kpọrọ m asị. Ma ana m ehukwasị amara m n'isi nnukwuru nnu ndị hụrụ m n'anya na-edebe iwu m. Akpọla aha dị nwenụ Chineke gị na nkịtị, n'ihi na Chineke agaghị ahapụ iwere ahụhụ nye onye ọbụla na-akpọ aha ya na nkịtị. Cheta ka idebe ụbọchị ụka asọ. Ị nwere ụbọchị 6 ịrụcha ọrụ gị niile, ma ụbọchị nke 7 bụ ụbọchị ezumike dị nwenụ nyere Chineke gị. Ị gaghị arụ ọrụ ọbụla ụbọchị ahụ, ma gị, ma nwa gị nwoke, ma nwa gị nwanyị, ma ụmụ odibo gị nwoke, ma ụmụ odibo gị nwanyị, ma anụ bi n'ụlọ gị, ma onye ọbịa bibe gị. N'ihi na ụbọchị 6 ka dị nwenụ kechere eluigwe n'ụwa na osimiri na ihe niile dị n'ime ha. Ma n'ụbọchị nke 7 o zuru ike. N'ihi nke a, dị nwenụ jiri gọzie ụbọchị ezumike bịa kwado ya asọ.
sọpụrụ nna gị na nne gị ka ị wee bie ogologo ndụ n'ala dị nwenu Chineke gị na-enye gị. Egbula ọchụ, akwala iko, ezula ohi, agbala amasị gbagide mmadụ ibe gị, enwela anya ukwu n'ebe nwunye mmadụ ibe gị nọ, enwela anya ukwu n'ọkụ mmadụ ibe gị ma ọ bụ ụlọ ya, ma ọ bụ ohu ya nwoke, ma ọ bụ ohu ya nwanyị, ma ọ bụ ehi ya, ma ọ bụ ịnyịnya ya, ma ọ bụ ihe ọbụla. Okwu nke Osebro. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ Onye nwe anyị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Onye nwe anyị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Onye nwe anyị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Iwu nke Onye nwe anyị zuru oke, ọ na-enye agbamume n'obi. Iwu nke Onye nwe anyị kwesịrị ntụkwasị obi, ọ na-enye onye umeala amamihe. Ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Onye nwe anyị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Atụmatụ nke Onye nwe anyị ziri ezi, ha na-enye obi aṅụrị. Iwu nke Onye nwe anyị doro anya, ọ na-enye anyị ìhè. Ọ bụ gị bụ onye ji okwu nke ebighị ebi. Nna anyị Chukwu bi n'eluigwe, ọ bụ gị ji okwu ndụ ebighị ebi. Egwu nke Onye nwe anyị dị asọ, ọ na-anọgide ruo mgbe ebighị ebi. Usoro iwu nke Onye nwe anyị bụ eziokwu, ha niile kwụgbado ọtọ. Ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Onye nwe anyị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Ha niile dara oke ọnụ karịa ọlaedo, karịchaa ọlaedo kachasị na mma. Ha na-atọ ụtọ karịa mmanụ aṅụ, karịakwa mmanụ aṅụ si n'ọbụbọ ya pụta. Ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Onye nwe anyị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Onye nwe anyị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ degara ndị Kọrint. Ndị Juu na-achọ ihe ịrịba ama, ndị Grik na-achọ amamihe, ma anyị onwe anyị na-ekwusa Kristi, onye a kpọgburu n'obe. N'ebe ndị Juu nọ, ọ bụ ọdachi dachiri ụzọ, bụrụkwa isi mgbaka
n'ebe dị mba ọzọ nọ. Mana ebe ndị niile Chineke kpọrọ nọ, ma ndị Juu ma ndị Grik, Kristi bụ ike nke Chineke na amamihe nke Chukwu. N'ihi na nzuzu Chineke karịrị amamihe nke mmadụ. Ọzọkwa, adịghị ihe nke Chineke karịkwara ịdị ike nke mmadụ. Okwu nke osekpụrụ ụwa. Onye nwe anyị kwuru sị, mụ onwe m bụ mmalite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m agaghị anwụ ọnwụ ma ọlị. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. N'oge emume ngabiga nke ndị Juu na-eru nso, mgbe oge emume ngabiga nke ndị Juu na-eru nso, Jesu jere Jerusalem n'ụlọ nsọ ka ọ hụrụ ndị na-ele ehi na atụrụ na nduru na ndị na-agbanwe ego ka ha nọ ọdụ n'oche. Jesu were ụdọ mee ụtalị si n'ụlọ nsọ chụpụ anụ ahụ niile, ma atụrụ ma ehi. O wee gbuo oche ndị na-agbanwe ego iru n'ala, fesaa ego ha. Ọ sịrị ndị na-ere nduru, chịpụ na ihe ndị a n'ebe a. Unu ejila ụlọ nna m emere ụlọ ahịa. Ndị ụmụazụ ya wee cheta na edere n'akwụkwọ nsọ sị, ihe banyere ụlọ gị na-agụ m agụụ n'obi. Ndị Juu wee jụọ ya sị, olee ihe ịrịba ama ị ga-eji egosi anyị na ihe a ị mere ziri ezi? Jesu wee zaa ha sị, kwatuonu ụlọ nsọ nke a, aga m ewughachi ya n'ụbọchị 3. Ndị Juu wee tie mkpu sị, 46 ka eji wuo ụlọ nsọ a, elee etu ị ga-esi wulie ya n'ụbọchị 3? Ma Jesu na-ekwu banyere ụlọ nsọ nke bụ ahụ ya. Ya mere, mgbe o si n'ọnwụ binie, ụmụazụ ya chetara na o kwuru ya ekwu. Ha wee kwere n'akwụkwọ nsọ na n'okwu nke Jesu kwuru. Mgbe Jesu nọ na Jerusalem n'oge emume ngabiga, ọtụtụ mmadụ kwere n'aha ya n'ihi na ha hụrụ nnukwu ihe ịrịba ama nke ọ na-alụ. Ma Jesu atụkwasịghị ha obi
n'ihi na ọ maara nke ọma ihe dị n'obi mmadụ niile. Ọ dịghị ya mkpa ka onye ọbụla kọọrọ ya ihe banyere ụmụ mmadụ, n'ihi na ya onwe ya maara ihe dị n'obi ndị mmadụ. Ozi ọma nke ose bụrụ ụwa ụmụ na Kristi n'ụka nke atọ n'oge nwa nọ n'ime bụ oge Lent. Ana m eche na ihe ọgụ nke abụọ gụrụ anyị si n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ọ bụ ya nwa bụ ife ọgụgụ ka m ga-asị kelee n'uche m jikọrọ ọnụ ozi ihe ọgụ n'ezi anyị n'ụbọchị tata. Kedu ihe ya nwa bụ ihe ọgụ nke abụọ kwuru? O wee na-ekwu maka amamihe nke Chineke. Ọ sị na Kristi bụ amamihe nke Chineke. Wee na-ekwukwazi na esighị ike nke Chineke karịrị isi ike nke mmadụ. Ma asịgo na Chineke dị nzuzu, na nzuzu nke Chineke mee gịnị karịkwara amamihe nke mmadụ. Kristi bụ ike nke Chineke na amamihe nke Chukwu, n'ihi na nzuzu Chineke karịrị amamihe nke mmadụ. Ọzọ, adịghị ike Chineke karịkwara ike niile nke mmadụ. Ya bụ na Chineke kesara ụwa anụnwa, chọọ ya mma, wee wele ya anyị ụmụ mmadụ n'aka ka ha na-elekọta anya. Anyị na-ekwe kwesịrị inwe n'ụwa ụwa na ihe niile dị na ya, osimiri na ihe niile dị na ya. Ọ bụ ya kwụbalụ ya n'elu osimiri, kwụba ya n'elu mmiri. Ndị nwere ụwa bụ nke Chineke. O wee chọcha ya mma, wee nye ụmụ mmadụ ka anyị na-elekọta ya anya. Oke, ajụbụzie kedu ka anyị si, kedu ka ụmụ nwa si elekọta ụwa anya iji wee mee nke n'ụwa ọfụma. Chineke wee nyekwa ụwa iwu dị iche iche. Iwu nke anyị ga-asikere na okwu gbasatara iwu pụtara ihe nnukwu na ihe ọgụ nke agụkwara anyị, ihe ọgụ nke mbụ na n'ozi ọma. Ihe ọgụ nke mbụ wee kọọ maka iwu ili Chineke na onwe ya nyere ụmụ mmadụ. Abịa n'ime iwu ili ahụ, ekele ya dịka ụzọ na-abụ. Ịtọ n'ime ha mee gịnị gbasatara Chineke, mmekọrịta anyị na Chineke. Ndị ọzọ gbasata mmekọrịta ụmụ mmadụ nọ n'ụwa. Ịtọ ha gbasatara Chineke ka ọ dị ka anyị na-emezube nkịta na ụlọ nsọ n'ụwa n'ebe anyị nọ. Gbasatara ife Chineke ofufe na ịsọpụrụ ya na idowe ụbọchị nke Chineke asọ. Anyị ma na agba ochie a gbara ya ụbọchị Sabat maka ihe na Kristi meriri ọnwụ n'ụbọchị mbụ n'izu ụka na mbido wee dobezie ụbọchị izizi
n'ime izu ụka dịka ụbọchị a ga na-edobe asọ ụbọchị ndị kwere ekwe na Kristi ji eme gịnị ezukọ wee nyawa achịcha na ncheta nke Kristi onye gwara anyị sị na-emenụ nke a na ncheta nke m. Iwu ndị ọzọ gbasatara mmekọrịta anyị na bido n'iwu nke 4 ruo na nke 10 gbasatazili mmekọrịta anyị n'elu ụwa. So tata bụ maka mba iwu dị ka anyị chetara anyị. Ọ bụrụ na anyị n'anya ewepụ iwu n'ụwa, ewepụ iwu, enwere ihe ga-aga aga. Anyị negodo anyị iwu niile enwee n'ụwa wee nekwa anyị etu ụwa dị, anyị wee na-echezi sị ọ bụzie n'iwu adịrọ onye ọ na-emezi ihe masịrị ya nọ, agaghị enwe ụwa. Ihe niile nwere usoro nwee iwu. Anyị bido n'ezinụlọ anyị, enwere iwu dị n'ezinụlọ. Enwere ike enweghị ebe ede na-eje mmadụ na friji ma ọ mmadụ n'aja, mana enwere iwu. Ọ bụrụ na ndị nọ n'ezinụlọ adị na nwunye di ya na ụmụaka na-eso usoro nke iwu nke ezinụlọ ha, were ofu obi jikọọ obi ọnụ na-eme ihe n'ofu obi na ịfụnanya, ọ ga-ekwe anyị ghọta na ọ ga-enyere ha aka imeli nsogbu na aka mgba niile ha ga-enweta na ya nwa bụ ezinụlọ ma ọ bụrụ na ha ji ofu obi wee na-ebi n'udo. N'ụka anyị nụnwa n'ebe anyị nọ, anyị nwere iwu n'ebe a. Enwere ike nwee ebe anyị dere ede, mana anyị ma ihe dị mma ime n'ụlọ ọgbakọ anyị. Etu Jesu si wee mee gịnị bịa n'ozi ọma tata, wee were ụtalị wee mee gịnị chụpụ ndị na-ada iwu n'ime ụlọ ụka n'ụlọ nsọ. Iji wee maatụ n'ụlọ nsọ anyị ebe a, ebi ụka ime gịnị, ị kwesịghị na-eme mkpọtụ n'ime ụlọ ụka. Ịnọdụ ala n'oche ịnọchi apụọ, ị kwesịghị ịtọgba akwụkwọ ma ọ tọgbu ihe ọ na pụọ. Ije ebe a na-eyuzu na batrum, idobe ya ọcha, dobe ya ọfụma. Ị pụọ n'iro agbasa ụka ọtụpụ ebido ụka, ị gaa na atụsị akwụkwọ. Ibi ụka ime gịnị, ịbata n'ime ụlọ ụka ka ụka. Ọ bụrụ ibi ụka a na-aka ụka n'ime ụlọ ụka, ị na-egwu egwu n'ilo. Ọ iwu ka ọ mana nwee ebe dere, mana anyị mana ihe dị mma ka ọ bụ ime. N'ụka gara aga iji wee mara anyị atụ ka ewenala oyi ụlọ, ọ bụrụ m kara ụka anọ m wee fụ nwatakịrị na-egwu egwu n'ebe a agbara ogige a na-egwu egwu na-alịgo na-alịtụ, mwepụta afụrọ m onye ya na ya yi, so mpụta ama m na onye ya na ya yi duka ozo na moto. Ịma moto niile dị ebe a bụchara ibu. O nwere moto ndị ka unu enu. So ama m na onye ya na ya yi jere ebe a na bụdịghị na fon ya, ọ na-achọ ka ozo na aka fara hapụ ịfụ ya mebi. So mpụta fụzie si o kedu ka esi aka ụka nwa gọrọ n'ebe a na-egwu egwu na n'ebe a na-egwu egwu. Ụnọ mgbe ihe ọ zara m, ụnọ mgbe ihe ọ zara m,
na ọ na-ebe akwa chọọ igwu egwu ya wee mee gịnị wee kpọrọ ekwel wee kpọta ya tinyezie n'ime ebe a na-egwu egwu o wee bụrụ ya so ọ wụzie na nwatakịrị na-edisaidi ihe a na-eme. Ọ bụ eziokwu na-ekwu na chọọchị nwa gụbe akwa kurie pụọ n'ilo ma ọ nweghị ikure jee ka onye na-egwu egwu ikurie pụọ na kọrịdọ e nwere spika ebe ahụ a na ihe a na-ekwu maka na gịnị ikutere nwa anụnwa n'ụlọ ụka ka ọ na-eto n'ime ụlọ ụka ọgwụ na ọ naghị aghọta ihe a na-ekwu mana ọ nwere na-akụziri ya Igbo n'ụlọ etu anyị si ekwu ka a na-akụzi ọ bịagodo ebe a ọ bụrụ ịmasha nke ọ na-eme ọ na-anụ Igbo a na-asụ o nwere ike ọ bụla ka ọ ga-eji wee mụta Igbo o wee na-ebe akwa wee sị na ya chọrọ igwu egwu ma onye gụ saịn na ya chọrọ igwu egwu were mee ya obe wee kurie jụọ na-egwu egwu ibe n'aka ụka onye ahụ na-adị iwu right well onweghị ebe edere mana ometeghị so ka just ofu example nke ọzọ kasị mkpa bụ na abịa n'idobe iwu ma iwu obodo dị anụ ma nke ụka dị ma nke Chineke ọ na-amagbu onwe ya ma ebido n'oge zụba mmadụ maka idobe iwu maka na ndị be anyị sị na anaghị amụ aka ebe na nka ọ ya ka o jiro dị mma nwa gụ na-ebe akwa chọọ igwu egwu ikupu ya ka o gwube egwu mba ya nọdụ na kọrịdọ ebe ọ na ihe a na-ekwu ya na-ebe akwa ebe a ọ bụrụ na o begide akwa tigida kingdom come ya na-ebe akwa ebe a abi ya ka o wee mụta maka na anyị na-anya ihe na-eme n'ụwa anyị nọ n'ime ọtụtụ ihe na-emenụ bụ na ndị mmadụ na-eto oto enwere ike nwere kụziri elu oto na-ezi ezinụlọ ebe o toro agbaziri ihe mgbe ọ gbaziri di mbọ mee gịnị ọ bụrụ nsogbu nwere ike bụrụ nsogbu bidogoro na nne na nna nne na nna nwere ike zerezikwo nwa ha mụtara ezere ị na-ajụ kedu oge o mere mana mgbe ma Chukwu ekwene mgbe nne na nna kwesịrị ime ihe anyị eme mgbe ị kwesịrị ịkpọta ya mgbe o pere mpe eme ya mmiri Chukwu olu mgbe ya anata olize afọ asatọ akpọga ya akụziele ya ihe nkụzi katikizm usoro mee nke gị ma ya wuzie ma wee omemachi ekwene akwana ihe anyị na-ekwu idobe iwu etu ka ọ dị na idobe iwu nke akụ na ụba ọ bụrụ na idobeghị iwu nke akụ na ụba ị maa na at a point agụ ga-agụụ gị ọ bụrụ na anyị bata irichaa etu obodo anyị ebe anyị sikịta na-apụta si eme enwero ọ bịkọs na edobeghị iwu etu esi ejikwa akụ na ụba abịa ka naghị edobe ruo tata ọ dịghị na ụfọdụ mmadụ kwenyekwe na be anyị nwere nsogbu ka you believe that o nwere ndị si na ọ dịghị as bad as etu esi ekwu ya mana anyị mara ọ bụghị eziokwu eborote ericha nke eborote enweghị ejibe idobe iwu nke akụ na ụba etu ụlọ anyị nọ n'ụlọ nsọ anyị ebe a na-ama na-ejikwa kọmpaụnd buru ibu ọ bụrụ na anyị edobeghị iwu nke akụ na ụba ka esi eweta jikwa ọfụma anyị ga-anọ na nsogbu maka na kọmpaụnd anyị na-eme n'okenye ịnọ bụrụkwa ihe n'idili ị na-emezi ebe a emezi ebe a ya bụ na ịkpata ime gịnị
ijikwa ya ọfụma ka i wee nwee ike ije wee lụọ ọrụ ikwesịrị ịlụ ịchọkwa dị n'ezinụlọ. So idobe iwu Chineke chọrọ ka anyị na-edobe iwu. Ọ ya ka Jesu Kristi ji wee gaa n'ụlọ nsọ wee mee gịnị? Wee chụpụ ndị mmadụ ndị na-adị iwu. Nke ka nke bụ na akwụkwọ nsọ sị na ha ji oche nọdụ anị. Ọ bụrụ sọsọ na ha na-adị iwu mana ha balansị na na-eme na enweghị na-eme. O wee bụrụ ya. So ka anyị yọọ ndị nwenu na mmasị nke ụbọchị tata ka anyị bụrụ ndị na-edebe iwu maka ọdịmma nke anyị na maka agam n'iru nke ụwa. Nke a bụ ekpere anyị site na Kristo Onyenwe anyị. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke,
Ebere nke ndị kwenu onye nwe anyị ọ bụghị iji okwu nke ndụ ebighị ebi nwana ka anyị were ntụkwasị obi na okwukwe gbasara Chineke mba anyị dị iche iche. Gbaghara m mmehie niile, gbaghara m, gbaghara m eze ebube, gbaghara m, gbaghara m ezi nna, gbaghara m ihe ọjọọ niile mere n'ụwa, gbaghara m okwu ọjọọ niile m kwuru n'ụwa, gbaghara m. Ka nrịọ arịrịọ maka ndị ndu nke nzukọ nsọ Kristi ka ha na-egosipụta ịdị mfe na umeala ndị kwere na Kristi. Anyị arịọ Nna m ihe ọjọọ niile mere n'ụwa, gbaghara anyị, gbaghara eze ebube, gbaghara m, gbaghara asịrị kasị ya ihe ọjọọ niile mere n'ụwa, gbaghara m ọjọọ niile kwuru n'ụwa. maka ndị gọọmenti n'ụlọ ọrụ dị iche iche ka ha na-etinye onwe ha n'ikpe ziri ezi maka ndị ogbenye ya na ezi omume maka ndị na-adịghị ike. Anyị arịọ Gbaghara m eze ebube, gbaghara anyị, gbaghara eze nna, gbaghara ihe ọjọọ niile mere n'ụwa, gbaghara m okwu ọjọọ niile kwuru n'ụwa. maka ndị na-ata ahụhụ n'ihi mmebi nke sitere n'agha, ọkachasị ihi esemokwu n'etiti ndị kwere ekwe, ka Chineke wetara ha ngwa ngwa obi aṅụrị na udo ga-adịgide ebebe ebebe. Ihe ọjọọ niile mere n'ụwa, gbaghara anyị, gbaghara onye na-eme mma, gbaghara m, gbaghara asịrị kasị ya, gbaghara m ihe ọjọọ niile mere n'ụwa, okwu ọjọọ niile kwuru n'ụwa. Ka nrịọ arịrịọ maka ndị katikumen ndị na-akwakọ ime mmiri Chukwu n'oge Ista, ka Chineke nyere ha aka ịhụnanya Chineke n'anya. Anyị arịọ gị dị nwe Gbaghara ezi nna, gbaghara m, gbaghara asịrị kasị ya, gbaghara anyị ihe ọjọọ niile mere n'ụwa, okwu ọjọọ niile kwuru n'ụwa. maka ndị ọgbakọ anyị bụ St. Eugene, ka Chineke mee ka okwukwe anyị sikwuo ike site n'ijere ndị ogbenye ozi. Anyị arịọ gị dị nwe Nna m ihe ọjọọ niile anyị megara n'ụwa, gbaghara anyị, gbaghara gbaghara eze ebube, gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere n'ụwa, gbaghara m okwu ọjọọ niile m kwuru n'ụwa, gbaghara m. maka ndị nwụrụ anwụ, ọkachasị ndị rapụrụ ụwa n'ụbọchị tata, ya na ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka Chineke tasie ndị ọnwụ ha metụrụ n'obi, manyekwe ha ezumike ebebe. Gbaghara eze ebube, gbaghara
ọfọdụ niile kwuru n'ụwa mara anyị. ebe n'ime obi ka anyị kọsazere Chineke anyị mba ndị ọzọ n'ime mmụọ anyị. ihe ndị a ka anyị na-ayọ site na Kristi onye nwe anyị. Amen. Onyinye Chineke, nye onyinye dị mma, nye onyinye Chineke, nye onyinye dị mma. Chineke kere anyị, nye anyị nye ya, nye onyinye Chineke, nye onyinye dị mma, nye ihe dị mma. Ọ ga-enyekwa gị ọzọ. Ihe niile dị n'ụwa si n'aka Chukwu bịa. Anyị ebunye ego nye nwanyị ike nke nzọpụta o. Anyị ikpe n'ala ejighị eke ya. Nye ya ihe dị mma na ọ ga-enyekwa gị ọzọ. Anyị ebunye ego onye nwanyị ike nke nzọpụta o. Nye ya onyinye ọ ga-enyekwa gị ọzọ. Nye ya onyinye ọ ga-enyekwa gị mmaji o. Chineke ketara anyị si n'ọha anyị nye ya. Akụ na ụba niile nwere n'ụwa si n'aka Chukwu bịa. Ụmụ niile ijem ọnụ si n'aka Chukwu bịa. Inye ya ihe dị mma na ọ ga-enyekwa gị ọzọ. Anyị ebunye ego onye nwanyị iko nke nzọpụta. Dala ihe ọma Chineke na mere m eze Jizọs, anyị na-ekele gị. Dala ihe ọma Chineke na mere m eze Jizọs, amama dere gị anyị na-ekele gị. Chukwuma Mama diri gị soro m lele nwa m anya na-enye nwa nyere ha ahụhụ Anameka. Chukwuma anyị na-ekele gị dale ihe ọma Chineke nna mere ha eze Jizọs, amama dere gị anyị na-ekele gị.
ya onye nyere gị ya ebe ahụ ị na-arụ ọrụ ego onye wetere nụ ya ihe niile ị nwere n'ụwa onye nyere gị ya onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma onye ọma eze Jizọs Chineke bụ onye ọma onye papa ụwa bụ onye ọma agụ na-eche mba bụ onye ọma dadi ụwa bụ onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs papa ụwa bụ onye ọma onye ọma papa ụwa bụ onye ọma agụ na-eche mba bụ onye ọma o kwere nkwa mee ya bụ onye ọma mụ o meworo m ya o meworo m ya ihe mmadụ apụghị mere m ọnwụ mmadụ apụghị nwụrụ m ogologo ndụ nke enyi m apụghị nara m ụtarị ahụ nke enyi m apụghị nara m ọnwụ ya n'obe ọnwụ ya n'obe ọnwụ ya n'obe ọ bụ ya nwetara m olileanya elu ụwa ọ dị mma ọ dị njọ Kaba no muna ka jai na chukwu ihe ga-amasị Chukwu na jike niile nara nọ maka ọdịmma nke anyị n'ezigbo nke nzukọ ya dị asọ amen. Gị nwere Chineke nna ebere anyị na-arịọ ka aja anyị na-ehunyere gị medaa gị obi maka nje anyị etu isi agbaghara njọ anyị na-arịọ gị mekwa ka anyị si etu ahụ na-enwe agụụ ịgbaghara mmadụ ibe anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu welite n'obi elu
ka anyị ndị nwe ndị Chineke anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile o nna dị nsọ. Chineke ji ike niile edo ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị, n'ihi na ọ bụ nke nwatiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha wee na-akwadobe n'afọ ọbụla maka nnukwu emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na n'ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ nke Chukwu. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge nne na ukwe na-asị nsọ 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 bụrụ ụwa Chineke igwe ndị agha. Aha onye nwe anyị n'elu kasị elu. Na anyị dị nsọ ezie sọ gị na-edi ihe dum nsọ. Anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito nyawaa ya nye ya ụmụazụ ya sị, laranụ m nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu akwa ka o si mee mgbe ha richara ndị anya si o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ m nke a ṅụọnụ ya unu niile, nke a biko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ke ụgbọala njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Lee ezigbo nwa atụrụ, achịcha nke ndị ọma. Samuelu n'eluigwe nna na ncheta nke ọnwụ na mmetụ n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ụpọụta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko meela anyị niile ebere ka anyị wee soro Virgin Maria dị ngọzi nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na dị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Amen, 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 amen. Blessings and glory, wisdom and favor and honor, power and might belongs to the Lord forever and ever.
ụmụnna ka anyị were ebere na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna nna anyị nọ n'igwe udo dịrị aha gị ka ọchịchị gị bịa igwe anyị taa ụbọchị anyị nzọpụta anyị anyị na-arịọ gị ose bụrụkwa na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka nzọpụta anyị na nje oge niile anyị wee gbara ha nsogbu niile were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi ọgwa ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ ụnụ udo nke m ka m na-enye ụnụ elekwana anyị na nje anyị kama lekwasị anya n'okwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo ngosi bụ ọdịru mgbe niile ka anyị nyeta n'onwe anyị ekele nke udo. Nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị abọrọ na olili nke nwa atụrụ Chineke ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebebe. Hymn number 143. Jesu, ncheta gị ọ na-atọ m ụtọ.
ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, anyị anatara ube nke ihe ahụ edebela anyị n'eluigwe. Anyị ewelela achịcha nke ndụ rijuo afọ anyị mgbe anyị ka nọ n'elu ụwa. Biko mee ka nchekwube na ndụ anyị, mee ka anyị nwetakwuo na ndụ anyị ulu na mgbanwe nke sakramenti a na-eweta. Anyị na-ayọ nke site na Kristi Onyenwe anyị. Anyị nọrọ anyị maka ịgba ọkwa. Anyị na-elotekwara anyị niile oge ugbu a bụ oge Lent. Friday ọbụla Stations of the Cross ebe anụnwa 7 p.m. Oge Lent bụ oge eji asọ nsọ anụ alụ ọlụ ebere almsgiving, were na-emekwa ọpịpịa n'ụzọ dị iche iche, na-enetekwa ndị ụwa na-atụ n'ọnụ n'ụzọ ọbụla anyị ji alụ ọlụ ebere. Satọde anụnwa na-abịa ebe anụnwa 8 wee ruo na 3 p.m. ka anyị nwere parish retreat nke anyị na-enwe ofu ugboro n'arọ. Ọ bụ Satọde ebe a ka ọ ga-abụ 8 a.m. wee ruo na 3 p.m. ka anyị gbaa mbọ hụ na anyị bịalụ n'oge. Ọ bụkwa etu isi wee kwadokwa onwe anyị maka oge ugbu anyị nọ n'ime ya, oge Lent. Wee na-elotekwara anyị niile ikusa ka anyị gbaa mbọ hụ na ndị agbabeghị tiketi, ndị ebukube họtel, ọ bụ na Chicago ka ọ ga-abụ. Akwụkwọ ya dị na bọọdụ dị n'ilo. Ije ebe ahụ iseri ya na foto wee memeze ihe dị n'ime ya. Sister Perpetua Ada Ezekwike kwụrụ ọtọ. Ihe nji akpọnite ya bụ nwanne ya nwanyị rapụ na Naịjirịa, mana o nwere ọnwụ na-akarị ibie ya amarụ. Nwanyị nọrọ bie na-ezuru ike, tipapụ ihe were feluo breki ebe ọ nọ, were bata na bie were kwọgburu ya, o wee bụrụ ọnwụ. So o nwere ọnwụ a na-anwụa. Esi kedu why ị nọrọ na bego oge ọnwụ eji na-ebịa? Ọ bụrụ mgbe nke gị o nwere a na-agbata ya n'ọsọ. Ọ ihe mere na nke anụnwa agbataghị ya n'ọsọ. Onye nọ na biye, moto na-agara onwe ya, enweghị breki, o wee bụrụ ka o si wee dunawe ndị nke ezinụlọ a. Anyị wee na-asị ya ndo, ka anyị belueli ya ka anyị si eme. Wee na-akpọlitekwa ezinụlọ ụfọdụ na ezinụlọ Ọkọlue ka ha kwụrụ ọtọ. Ụfọdụ na Ọkọlue, unu n'anya, unu ya afụ the 2 sisters na ebe ka ha kwụ n'azụ. Ọ bụ mama ha arapụ, ndị nwoke bụ ọgọ ha, ndị di ha ka ha bụ. So Oge na Stella mama ha rapụ, anyị amabugo ọkụ ya. A ga-akara ya ụka ebe anụnwa na Fraịde. Mama ha na onwe ya nọbụrụ ebe a, anyị ncha nọbụrụ. Ha wee nazie Naịjirịa, wee ruo mgbe oge nke ya luru. O mee gịnị? Mgbe oge ya luru, gịnị mere? Ọ na so ka anyị bịa ebe a ka anyị so kwanyere ya ugwu ka anyị si eme wee na-ebelukwara ha. Ndị tata bụ ụbọchị ize ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Oh wow! Ka anyị nekwa n'anya, anyị na-ekene ha, anyị na-ekene unu. Mgbe ọbụla unu bịara ebe a, anytime you are here, please come back and worship with us. We appreciate that. Thank you very much. Daalụnụ. Ndị bịalikubatalụ nwa tata sị na agbasa
ndị a bụ maka ụmụaka. Ụmụaka nwere ihe ya enye ha. They have things for the children. Adult, gịnị ka unu ya eme? Unu erie n'ude. Ụmụaka enye ha n'ọka o si wee do. Anyị wee na-asị, ana m asị na anyị akụrụ fada anyị aka na o tee na anyị fudebere ya ka anyị kụpụrụ na ya aka. Ya and dịka o si emenụ ome ka o kwuru, unu n'anya na klọk dị n'azụ 1:30 agbasa. So ama m orubedu anyị na-ekene ihe wee na-ekene onye ọbụla. Daalụnụ. anyị na-ekele mmadụ niile mmadụ nọ n'ụlọ ụka anụnwa mmadụ nọkwa ebe dị iche iche na-esonyela anyị na online. Anyị na-ekele unu niile. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsigo. Hymn number 158.